Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 14. Abija wee dinaa n'ụra ya na nna nna ya, ha wee lie ya n'obodo David. Esa nwa ya wee chịa n'ọnọdụ ya. N'oge ndụ ya, ala ahụ dị jụụ ruo afọ 10. Esa mere ihe dị mma na ihe ziri ezi n'anya Jehova Chineke ya, n'ihi na o wepụrụ ebe ịchụ àjà nke chi ndị mba ọzọ na ebe ofufe, ma chụpụ ihe oyiyi ma gbutuo ọgba ndị ahụ, ma nye iwu ka ha hụ Jehova Chineke dịka ndị nna nna ha, ma na-eme omume dịka iwu na usoro si dị. E wepụrụ ebe ofufe na ihe oyiyi n'obodo niile nke Luda. Alaeze ahụ wee dị jụụ n'ihu ya. O wukwara obodo siri ike na Luda, n'ihi na ala ahụ zuru ike, ma ọ lụbeghị agha n'afọ ndị ahụ. N'ihi na Jehova enyela ya Fest, o wee sị Luda, wuo obodo ndị a ma wuo ihe mgbidi, ụlọ elu, ọnụ ụzọ ámá na ogige ndị gbara ha gburugburu, ebe ala ahụ dị n'ihu gị. N'ihi na anyị kwesịrị inwe Jehova Chineke anyị, onye nwekwa anyị ezumike n'akụkụ niile. Esa nwere ndị agha Lua na-ebu ọta na ube, 3,500, na Benjamin na-ebu ọta na ụta, mmadụ abụọ na-acha uhie uhie na 40,000, ha niile dị n'ime ha. Ndị a bụ ndị dike. Zerak nke Etiopia wee lụso ha ọgụ, ya na ndị agha ndị 100,000 na narị puku ndị ikom na narị ụgbọ ịnyịnya 3 wee bịarute Marasha. Asa wee pụọ n'ihu ya, ha wee lụọ agha na ndagwurugwu Zefata n'akụkụ Marasha. Asa wee tikuo Jehova Chineke sị, Onyenwe anyị, ọ bụghị ihe dịịrị gị, n'ihi na anyị tụkwasịrị inyere aka n'ọtụtụ ma ọ bụ n'ike ọbụla. Nyere anyị aka, Jehova Chineke anyị, n'ihi na n'ime gị na n'aha gị ka anyị bịaworo imegide igwe mmadụ a. Jehova bụ Chineke anyị, mmadụ apụghịkwa imeri gị. Jehova wee tigbuo ndị Etiopia n'ihu Asa na Luda. Ndị Etiopia wee gbaa ọsọ. Asa na ndị ya na ha so chụsoo ha ruo Gera. E meriri ndị agha Etiopia, nke mere na ndụ adịghịzi maka ha, n'ihi na e bibiri ha n'ihu Jehova na ndị agha ya. Ha wee tie obodo niile gbara Gera gburugburu, n'ihi na egwu Jehova dakwasịrị ha. Ha wee chụpụ obodo niile, n'ihi na ọtụtụ ọnụ mmiri dị n'ime ha. Ha wee tie ụlọ ikwu nke ehi, kpọrọ ọtụtụ atụrụ na kamel, laghachi azụ na Jerusalem.